Igbo anyị abịa ndị ọma, ọ nwe ofu nwanne anyị nwoke chọọ ịkọwala unu maka Kingdom of Bahrain, maka ndị chọọ ịtravel ebe ahụ. Ọ sị na a na-akpọkwa ya GCC country, Middle East. Kedu ndị chọọ ịga ebe ahụ? Sini na unu chọrọ ya, ngwanụ gele. Igbo anyị abịa na Igbo klas. Ekene m kedu ka anyị mere. Lọla asị m ka m ji ohere a wee nyetụ gị ofu ife ma ọ bụ ịbụọ nkọwa gbasalụ ofu kọntrị. Obere ife m nwetara idea mmatụ gbasalụ kọntrị a na-akpọ Bahrain, Kingdom of Bahrain, nke dị na agbata obi ndị ha nwere agbata obi bụ ndị Saudi Arabia. Fancha niile so na kọntrị ndị a na-akpọ GCC country: Bahrain, Saudi Arabia, Dubai, Qatar, Oman. Kọntrị ise a fancha niile bụ ụmụnne ndị a na-akpọ GCC country, Arab country. Some will tell you Middle East. Ife nji wee chọọ ka m nye gị nkọwa gbasatụrụ ya bụ mmeji ofu bụ Kingdom of Bahrain na-emetụ aka na ụmụnne ndị ọzọ niile, maka na ọ na-abụ ndị be anyị nụ ego exchange rate n'ụka ego Bahrain ha maọbụ ego Oman maọbụ ego Kuwait. Ụfọdụ n'ime anyị agbalụ na-eje welu visiting visa gbalụ na-eje kọntrị ndị ahụ without ajụ ha ese maọbụ nyocha ọfụma maọbụ jụọ ndị jegolo eje ka esi akwụ salari, ego ole ka ha na-akwụ na salari, ego ole ka ị ga-enweta n'ọnwa gwụ ma ọ bụrụ na ịlụcha ọrụ, ego ị ga-enweta ma ọnwa gwụ ma ịlụcha ọrụ, ọ na-adakwa ụda, na ego exchange rate ha si wee dị na-ada ụda na nke be anyị. Ọ ihe ndị be anyị kwesịrị ịjụ ese malụ. Ife gbasalụ Bahrain bụ na Bahrain nke dịgodi ka nwanne ya bụ na ndị be anyị amajinwuzi visiting visa wee bata Kingdom of Bahrain. O tee n'aka, ọ karịgo ihe dịka ọnwa 6 karịa ekwesịghị inye ndị be anyị visiting visa Kingdom of Bahrain. Ka ụmụnne anyị nwanyị dị ka mmadụ hapụ ịnụkata ofu onye aprọmisie ya na ọ ga-esendeli ya visa akwụkwọ ọ ga-eji webata Kingdom of Bahrain nke bụ visiting, ka ọsọ ihe ha na-enyekaba ndị be anyị mgbe before ha akwụsịgo. Mana iwelu visiting ahụ bata mgbe a na-enye ya bata, ọ dị na ụzọ na-abụ nke ha na-akpọ 30 days nke bụ ofu ọnwa ị ga-eji wee bata, na 1 year nke a na-efu afọ, multiple entry ọ ife ha ga-akpụ ya. Nke 1 year multiple entry bụ na ụfọdụ n'ime anyị melụ ọtụtụ ihe mistake dị iche iche. Iwelu 1 year multiple entry bata, ụfọdụ ihe ị ga-anọ bụ sọnsọ ọnwa ịtọ ka ị ga-anọ gị isi obodo a wee pụọ wee batakwa ọzọ. Ọ bụrụ na onye ahụ nọkarịa ọnwa ịtọ apụ, onye ahụ abanyego na nsogbu, nke bụ na ụfọdụ na-abụ ha were ya bịa, ha kwụbakwa nnukwu ụgwọ wee jebe Saudi Arabia wee mee ihe ha na-akpọ exit n'oyibo, wee batakwa ọzọ nọkwa anọda wee na-achọ ọrụ. And onye ahụ jisi ike chọta ọrụ, ọ mgbe ahụ ka ọ ga-abụ ma kọmpani ọ chọta ọrụ agbanwee nie the visa
nke eji alụ ụlọ a na-akpọ working visa. Ahụkwa ka ọ dị na nke ofu ọnwa na visiting visa a na-ejikwa aba Bahrain. Iwelu visiting visa bata Bahrain wee chọba ọlụ chọta ọlụ, kọmpani ịchọtara ọlụ ga-agbanwekwu ya na employment visa. Mana ọtụtụ ihe ndị dị iche iche na-eme na iji visiting visa wee bịa Bahrain. Ife ndị a na-ekwu bụ mgbe a na-enye ndị be anyị visiting visa ịbịa Bahrain. Ụfọdụ ndị be anyị ga-ewere 1 month visa wee bịa Bahrain nweta ọrụ. Ụfọdụ ndị ọjọọ ga-akpọrọ ha nwa ga-alụgide ọrụ, ha na-alụ ọrụ, ọ bụrụ na akwụkwọ ha 1 month ahụ mee expire, the company fụ na 1 month emere expire, ha agbahapụ onye ahụ. Mgbe ahụ ha akwụkwọ ha ga-emezi na onye ha nọdụ na nsogbu. And ihe ọzọ dịka nwanne ya bụ na ọrụ adịkabeghị na obodo a na-akpọ Bahrain, because opelu mpe, obere obodo ka ọ bụ. Even ofu steeti na Nigeria ka Kingdom of Bahrain. Epụta ebe a, ndị juru ihe, ndị na-akọntrolu ife niile a na-eme ya bụ ndị India. Kọmpani niile bụ ndị India, ụmụnne ha juru ya. Ebe a na-alụ ọrụ, kọmpani onye nwede ona ifu kọmpani ị ga-afụ na agwa gị na onye India nwunye supervisor bụ onye India, HR bụ onye India. Ha ntị niile na-akpọgota ụmụnne ha. Ọ na-esibere ndị be anyị ike bụ ndị Nigeria inweta ọrụ na Bahrain. Ndị ọ na-adịbala mfe, ọ na-adịla izi inweta ọrụ na Kingdom of Bahrain bụ ndị Kenya, ndị Cameroon, Uganda. Maka na o teela aka ha nwa ji bibe n'obodo a bụ Kingdom of Bahrain. O teela aka ụfọdụ ndị be anyị bikwu ya, mana ọ obele. And ihe ọzọ dịka nwanne ya bụ na ndị be anyị a na-enwe afọ ọjọọ. Ebukwute okwu onye Naijiria ebe ị na-achọ ọrụ, agwaga na ndị be anyị na-anụ ọgụ, na ha na-anụ ọgụ, na-eji ịnụ ọgụ wee mara ndị be anyị. So biko anyị na-ayọ ka ụfọdụ ụmụnne anyị nwaanyị dị ya na gọọmenti Bahrain otega aka ha kwụsịrị inye ndị be anyị akwụkwọ 1 month ma ọ bụ nke a na-akpọ 6 months ma ọ bụ 1 year a na-eji abata Bahrain. Otega aka nso onye Naijiria ga-abata nwa bụ ma ọ bụ na onye ahụ ji akwụkwọ eji alụ ọrụ, visiting visa, sorry, not visiting visa, employment visa. Ọsọ nsọ ya bụ onye ga-abata Bahrain. And ụfọdụ n'ime ndị be anyị na-alụ ọrụ na Bahrain ga na-agwa gị na ego a na-akwụ na Bahrain opelu mpe. Nwa obere ego ha ga na-akwụ gị ma ebi ụmụ obere ọrụ pelu mpe, nwere ike a na-akwụ gị ebe 100 BD, even ụfọdụ ga-ekwu okwu 85 BD, ụfọdụ ga-ekwu okwu 90, 95 BD. Iji dizie lọkị, jisi ike nweta nwu ndị ga-akwụ gị 120, 150, 160, 170 maọbụ 180. A ga-enweta. O nwere ndị na-alụ ụdị ọrụ a. Mana ụfọdụ bụzi ejenti. Efu na ndị ejenti bụ ndị HR, ndị na-etinye ndị mmadụ n'ọrụ, na-egbubighị ihe na ụgwọ ọnwa a na-akwụ ndị be anyị. Mgbe ahụ ego onye ahụ ga na-enweta epe mpe. Mgbe ahụ ego pelu mpe, ọnwa agwụ, bifo ọnwa agwụ, ego onye ahụ ga-eji na-eri ihe maọbụ na-eme expenses ndị ọzọ. Ofu ọnwa ị ga-eji wee tinye ịntanetị, ị ga-eji wee na-akpa nkata, na-akparịta with ndị mmadụ, ga-egote nri na ihe ndị ọzọ niile. Ịfụ na ọ bụrụ na ọnwa gwụ, na onye ahụ gbazie aka na ife ọ ga-esepụta nwu bụ obere ife. So ihe dị n'ụmụ obodo a, ọ bụrụ na ndị be anyị ga-enwe ndidi, onye ahụ achọba
ụmụ kọntrị dịtụ mma, ihe onye jisi ike nwee ndidi ya achọba kọntrị ndị ọzọ dị mma, ihe dịka UK ahụ, ụmụ Europe ndị ọzọ niile, ebe a ga-enweta nwa ọrụ ndị na-akwụpe awa. And n'obodo ndị a niile a na-ekwu okwu ya, ha nwada akwụpe awa, ife ha na-akwụ ụgwọ ya bụ every month per month, ụbụghị per hour, uche na ego epelu mpe. Onye m si wee kọwa Bahrain na ka ọ dị na Qatar, ofu ihe aka eji eme na Bahrain ka eji eme na Qatar, ofu ife a ka a na-eme na Oman, ofu ife a ka a na-eme na Kuwait. Kuwait dịtụ mma, abịa na ha dị GCC countries ise mkpọrọ afa: Kuwait, Saudi Arabia, Oman, Dubai and this Bahrain. Kuwait ka tụfa ncha niile mma n'ọrụ, mana abịa na ịkwụ ụgwọ ọnwa, ofu ife ka ha na-akwụ. Ego ha na-akwụ ndị be anyị pelu mpe. Ifu onye n'ụmụ obodo anyị ma na onye nwere ezigbo aka ọrụ, mebi ndị nwere ezigbo aka ọrụ dị mma, ma ọ bụ ihe dịka ndị nnukwute ego akwụkwọ nwere experience, nwere ife ọmụrụ, ọ ndị enwe ike inwetenwu salari gbagotetụ nwa obere. So biko anyị na-ayọ ka ndị be anyị neru anya, ndị be anyị ga-eneru anya bifo ejebe ụmụ obodo a si na a na-eje ịchọ ọrụ, bikos ekwuole m na ọ na-ahịa ahụ ndị be anyị inweta ọrụ, bikos ndị a juru n'obodo a, ihe ha ma bụ ụmụnne ha ka ha na-akpọgote ebe niile bụ ha na ụmụnne ha jụ, ha nwe na ya kọntrol ihe niile. Biko asị m ka m kọwaa onye m nwere ike, ọ bụkwa na o nwere ajụjụ ma ọ bụ ihe mgbagwoju anya ọzọ ndị ị chọrọ, ọ bụ na m nwere idea ya ma ọ bụ mma na-emekwana, mma agwakwa gị. Ngwa daalụ. ndeewo ezigbo nwanne anyị nwoke, chukwu gọzie gị maka infọmeshọn iweta. Obodo a dị rich, ndị citizen fa nọ mma, mana fa na-emegbu ndị be anyị emegbu ebe ahụ. Biko nụ ka unu